Hold on. Hold on, check. Before I skip, we'll get here. This video in the Lema, I will be sending 10 people 3,000 naira each, which is 30,000. In another this video, one bufuni share. Yeah, the first 10 people to share this video, drop your account number on the comment section. You got that? Send the share the the proof na my main page. I will post the proof on my main page. So if you check your check your account. So the first 10 people to comment, like and share this video, post to that, get 3K from me. You got that? So like, comment, share, 3,000 for 10 people. I want to measure the goal. If I can, you will take them. No money come. I put no road to get on the movies of your name, Rodamono. And what if you get them on my job? Mary giver, what is your big giver? My dog one is the mother was so over there. But an open idea was so more than but a corner I carry. Is you cool. When I did I was his own over there. Ndị nwe mere ya nara apụta je kwuo no onye mere ibe dị ụtọ etu na ebe ebe a na ọ bụ na nsị ka atọ na kamera n'iru unu onye ọ bụla etie ọ ka ịtara ya ọ ga-adịru na mma ebe ọma ga-emere unu mana ọ bụ na unu na-agwọ ọgwụ na-eje na be dibịa na-eme ọgwụ ekesịrị unu ọgwụ unu pụkwa gwa na ndị mmadụ n'ọgwụ ka unu jere ka eketa ego ọ bụrụ unu pụọ unu asị n'ọnụ ụka ka o mere ọ dịzie ka anyị bụ ndị na-eme ọgwụ anyị na-eme a na-elere ele. If you know where you dey serve, be proud of the God. ọ ga-adịru na mma wenite ebe inwe ọfụma wenite isi ebe ọma ga-emere unu gịrị abalị Wetin be your name? Gospel ihe ọ ga-adịrị gị na mma ebe ọma ga-emere gị cheka mbụ ụzọ were gị weta wee gọ ka mpa etie m ya ọkụ ebe ọma ga-emere gị ya were mmụọ ọdịnedebe ya were oke ezuzo ọ ga-adịrị gị na mma ihe ya maka gị ebe ọma ga-emere gị onye ọ na-anụkwu Igbo dego wepụzie ebe ọ weta agụ mkpo ebe ọma ga-emere gị udo ga-emere gị ebe ị wetara arụsị Agụ mkpo ọzọ ka ga-emere gị ebe abụgo tesbis ugboro ole ebe ọma ga-emere gị ọ ka ga-abụ nke Israel, ebe ọma ga-emere gị ọ ga-adịrị gị na mma ebe isi weta nke a jere ya maka ọmụ bezo rutu na nnukwu Igbo from where? Akwa Ibom. Israel Akwa Ibom. You shall be well with you. As you take bring this one, the one where you go chop, you go lack from your house. Voltage, I believe. Thank God, America. Ebe ọma ga-emere gị kpụkụzie ebe ya ma eshipụta ego ndị ahụ ka anyị ma ọgwụ ọrụ na-eze onye nna n'onye bụ derisi ife dị iche adresị ebe ife na-adị na nke ikpeazụ a ya o nwere ozi m wetara ụlọ from Ezobi na Asaba ịghọta andata ya ahụba bịa nụsi onye m obi aṅụrị maka ọnya ka a na-akpọ dibịa ịma na asị na ọbụla ife ọbụla ọnụ ejiri ọnụ egbu ya azụ n'ofe ife odogwu meta aka nte Ezobi alụsi ego na Asaba triple P sị na ya na-egosisi ọgwụ na Facebook na from today gaba na ọ ya na-egosisi ọgwụ na Facebook that from today goes on no more ngosi ọgwụ on Facebook ịghọta so mwa like the idea because enwa na ife butebu okwu before bụ ụmụ ọgwụ a na-egosisi online nya butebu okwu
before ndị ọkachasị mmalụ wee mabata dala omenala figo na fa ga-akwụ nwa omenala afọ na omenala dịnụ nna wee bịa omenala dị na-ewe mmụọ oke ife Igbo eme na-asị ndị dibịa gị nwachazọsịa na dibịa dịga wee nwa nna mụta nna ya ọ dịghị ka ife nna ya emechi nwa ọnụọgị nwa ya bịa jirizie maka na Facebook pụta enwekata obele followers ka ị bịazịa ka imechie ya ọ dịghị ka ọ dị possible mana alaike m decision Ezeobi dị ya na-egosisi ọgwụ n'ọbịa mbọsị ya agbọrọ ọgwụ anyị ese gị anyị ese ọgwụ a na-agbọrọ ya everything will stay out from the camera then alụgbọ ọrụrụ si ife anyị egosisi ụwa bụ ife ọma na-emele na from today gabana ife anyị na-egosisi bụ sọsọ Thanksgiving egwu aka nenekwa na another Thanksgiving Ezeobi na-dedicate after nke o mesịrị another one bịa and iruo na bịa a na-eme Thanksgiving every day nọ ndị egosiri oke ịma ịghọta mana nkwu na nke ọbụla each Thanksgiving ọbụla o mee mma na-ebute n'ihu akwụkwọ each Thanksgiving ọbụla o mee na mma na-ebute n'ihu akwụkwọ o wee iwe ịpụa junction o nwee ebe transfọma dị ịghọta ịpụa bie dị transfọma ọnwa ịghọta iwe ana ọ ekwuchiela Dangote trade ụzọ getị ịnọrọ ebe afọ na-akụgheri ndị ọgbọ ga na-ebute ike that is the thing you need to know otu a ka ihe esi kọgideluo 40 years kọgideluo 60 years Okongwu enweghị ọrụ Okongwu go and find for job Okongwu ya hungry ruo 70 Okongwu bịara bịa ebe anyị ji ekpuchi elu owe ọ bụ owe bịa ka ịnwa owe ya ibinye ka ịnwa ife irite ka ibu ana ịnwa ịmụgbu onye ọkpefu ịnwa dịka ya abịazi ụwa ọzọ nke a bụzi akụkọ nderi nke ya bịa ka ịnwa so fight for yourself kunye gị gwa mbọ onwe when you try and fail stand up and try again maka onye dara ada gwedọrọ ebe ọ dabụ elu mana ịda kunie ka na-agba ya bụ ị ga-eru ebe ị na-eje inwe ntị nụrụ inwelụ ntị ka na-akụ gị boys a na-evuru ike alụsi ego na Asaba enjoy the video with me enweghị much mgbe ọzọ asị na Okongwu